Iwọ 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 iwọ. Ọ life and direct na udo nke ọ life and direct n'udo akụrụ abụọ. Iwọ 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 iwọ. Ebe a mụrụ traditional market. Iwọ. Wee na-akwado ibe na-eme n'ụbọchị taa. O nweghị ebe dị ka mmadụ ịma ebe o si wee bịa. Ebe a mụrụ odogwu bụ ife a. Ebe a mụrụ odogwu. Ikpo na suru m oyiwe. Ikpo na suru m oyiwe. Ebe a mụrụ odogwu. Ikpo na suru m oyiwe. Dada nwudodo nke. Ikpo na suru m oyiwe. Ebe a ka a mụrụ ya. Ikpo na suru m oyiwe. Ebe a ka a mụrụ ya. Nwanna, ị ga-aba ya na anyị eme ego ọja. Don't worry. Gịnị mee ego ọja? Ana m abịa. Mgbe a lara, a na-aba anyị. Ọ ebe ahụ ka anyị mba, ebe anyị na-eje. Itobia, azụ nụ nchi akụ na na-ahụ nchi kwado, azụ nụ nchi akụ na na-ahụ nchi kwado. Ndị mmụọ. Saa, Oke ya bụ anyị eje. mama ede gbogbo Ebe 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 nye unu ọkọ na ji unu. Saa, Anya na na anya n'enu. Anya na na anya n'enu. ọdụ ọdụ bàbá kù jẹ jẹ kù. Saa, akọ, akọ. Anya na na anya n'enu. Saa, akọ, akọ, akọ. Ọ tata. Àjẹjẹbẹkọ, A na-agba àjẹjẹbẹkọ, mmụọ traditional nwoke. Dada nwudodo nke. àjẹjẹbẹ nkwati, àjẹjẹbẹ nkwati na nkwa. Àjẹjẹbẹ nkwati Ọ na taa ka nkwa. ọ na-abụ omume ya. Ife eji eje obodo. Eze mmụọ aka ji ọfọ traditional nwoke dada nwudodo nke. Unu afụgo udo ya ebe ọ na-enye udo. Ọ udo traditional nwoke. Ọ taa ka ọ na-eme ọgbụgbụ ya. Wee kwado ya n'ụzọ pụrụ iche. Ọ taa ka ọ na-eme.